isi na ịchọhụ ya like that n'ihe ị chọrọ wakpụ na ofe nsala olu nye m akpụ your own na-adịkarị different and I don't like it. ya dịrịwa ya wụrụwa ọ dị ego kọdụ Igbo mụrụ nzemamụ ọzọ tupu anyị eme ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji oghere a mee ka ị mara na ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa a ga-ada kpọmkwem n'obodo Ụmụdibịa dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. ị bụrụ onye obodo Ụmụdibịa nwanne chebiri anyị n'ụbọchị Satọde a na-abịa abịa Satọde nke a na-abịa abịa chebiri anyị ebe anyị ga-anọkwa na-eme ya bụ oje zuru obodo bụ kpọmkwem na Comprehensive Secondary School Ụmụdibịa. ị bụrụ onye Ụmụdibịa ekwekwala ka a kọrọ gị nke a n'akụkọ maka na ebelebe ga-egbu n'elu ebelebe. isi akwa gaa n'ihu dị ebe ekedoro ya 1+1 gaa n'ihu bụrụ 2. aga m eji akpụ na ofe nsala Clara awụcha datide. ma mgbe ọbụla ikwere 1+1 gaa isi akwa dị amara m sọ maka m ka iji atọ nkwa ahụ. biko aha m pụọ gị n'ọnụ n'ụtụtụ a obi adịkwa m mma. echikwala ngwọnịnụ obi adịkwa m echikwala ọsọkwala gị gaa n'obodo Ụmụdibịa gaa mebe onwe gị. amakwa m ihe m ji ekwu. gaa n'obodo Ụmụdibịa gaa mebe onwe gị. ihe i mere na akpa akụ mana ube ya nọ na-ebe. ya bewe. ihe i mere na akpa akụ ma ube ya nọ na-ebe. ya bewe. ya beshi. ọkpa Clara eluzuo control. ọkpa si Clara. Clara. ọkpa enyekwere m masịkwa gị bịa gị oge nwa dọgharịrị m gị na-eti ọkpa si Clara. anya tụnụ m nụ gbaghara m hapụ ị ga-abụ ya Eko FM ịnọ n'akpa akụ otu onye nọ n'akụkụ abụọ so otu a ka Clara si eme so enwebeghị ihe hụrụ. Uche onye si bụ Uche wetara akpịrị ụta si ọ hapụ look at you mụ maka enwere akpịrị ọ dị ego n'ihi ya ịbụrụ onye obodo Ụmụdibịa chebiri anyị maka na ebelebe ga-egbu n'elu ebelebe ime ekome ya ọ na-adị iche ọ dị loud ọ wee eko onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha niile ga-ayere bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Wednesday na-esote ya anyị agba ha ajụjụ ọnụ gbasara ihe obodo Ụmụdibịa na-asọ na nke ha na-eme gịnị na nke ha na-anabata ịgbaji ihe omume a 10 o'clock kperere m ọrụ ejiele eji igbe agba ya onye ọcha ọkwa ị ga-aga aga m aga bọta ọwụ m na gị ga-eso agala ya hụ na ị na-achọ ka mụ na gị soro gawa nke gị ama shọkụ gị enwere m ike ibu ụgbọelu datide wụcha nke ọbụla n'ụtụtụ a na-abịa ịbịa gbuwe oge ọbụla anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ọkpọ n'ihe onyonyo vidio gbara n'ọdọ nzirịta ozi soshal midia bụ nke gbara n'anwụ nwaanyị onye ọrụ INEC a na-ebo ebubo ịdị na-ana ndị mmadụ 2,000 2,000 naira each ịbịa sị na ị chọrọ iwere ya PVC gị kwụọ 2,000 nwaanyị enye gị PVC ịkwụọ 2,000 nwaanyị enye gị PVC o mekatala ihe a mekata ihe a ama ma ndị midia anyị ga-enweta ha vidio ahụ ka e nwee ike tinyere ụnụ ya na Facebook anyị ndị nọ live na Facebook anyị biko ụnụ ga-agbalị kirie ihe onyonyo a nwaanyị emekatala ihe a ịma o nwere ndị bụ ekpe eziokwu otu nwoke ọwụ bụ ekpe apụta si ya na ọ gaghị akpọ ya mewa ya vidio ka o mebọọ ya n'ihe ọ na-eme nwaanyị si ime ụlọ ebe ọ nọ gbapụta chọrọ ịnata ekwentị ahụ si ya kwụsị ime ya vidio nwoke ahụ na-ajụ ya kedu ihe mere iji ana 2,000 ọkwa INEC si enyewe ihe a free ọkwa INEC si enyewe ihe a n'efu ama m na aghọta otu nwaanyị ọwụ bịara ịga ha ọgụ ya ewere arụ otu a takwasị ya ewere arụ ịchakarara m n'elu ara ya mata ayọ si ike agbala ya ama ndị midia anyị nwere ka ha ga-esi nweta ya bụ ihe onyonyo vidio tinyere Igbo ọma na-ege ntị ka ha nwee ike kirie jiri anya ha mee gịnị hụrụ ya ị gaa na Facebook anyị this morning ị ga-ahụ ebe nwaanyị ahụ nọ na-alali ka ọkụ na-agbagwagwagwagwagwagwa gawa na Facebook anyị ga-akiriwe ya na-aba na-agbali elu na gịnị mere eji eme ya vidio gịnị mere na aka ọtụ ọkọọlụ ahụ nwoke ahụ si ya kipụ kpageti
ị na-ana ego ihe ị na-eme adịghị mma gị sanye me na gị vidio lekwu ya oho ọ dị ego n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook anyị ga-ebe ahụ gaa nwaanyị ọma nwaanyị oke atakwara na arụ n'arụ ugbu n'ihe a ga-eme a ga-etritinu ya dangerous place after atachara arụ enwe tritment gị na-akọ ihe a ga-eme a ga-elewe ya anya wee triticha arụ atara amarazie ihe a ga-eme nwaanyị ahụ tara arụ o wee bụrụ ya anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a ọ bụ otu a ka Naijiria ga-esi adị mma 2000 each PVC ọ bụ otu a ka Naijiria ga-esi adị mma uche anaghị ego mgbe ị gara iwere PVC gị ya bụrụ na anaghị ego gị kwuo na anaghị ego anaghị ego ka ọha na eze nụrụ anyị kụcha ndị nke PVC anyị ekwuo ndị nke NIN ndị nke agụ na-eme onwe ha ka ọha nwa na-achị anyị kụcha ndị nke NIN anyị ekwuo ndị lekchọra anyị ga-ekwu okwu ndị lekchọra ndị na-egbu ụmụaka naanị maka na ụmụaka na-agụ akwụkwọ ndị na-acha ha isi na-anapụ ha ego mma na-eme onwe ya eche na ọ na-eme ọbọ ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka o onye atala chụpụta n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị chọrọ izibatara anyị ozi n'ụtụtụ agbalịa gaa jiri akara ekwentị zibatara anyị ozi na WhatsApp 07074913438 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa ebe ahụ ọ gụchala so naanị gị bụ onye na-agabeghị iruo na Facebook chọwa Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM jiri capital letter dee naanị Eco FM kliki ịkpam kiriwe anyị ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị mụ na Peter Obi ebinye n'aka n'akwụkwọ ma nwee mkpekọrịta na ọ ga-achị so naanị otu ugboro ma nyefee ka kpamkpa sokpuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe nye n'iwu ka egbuo otu onye pashịtọ ọgwụ site na nkwugbu maka igbu nwa ya nwaanyị dị naanị afọ 16 16 years na Calabar. Ogbu bọọlụ na mba England bụ Anthony Taylor awụsala ọwa n'igbu bọọlụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mwakpo awakpoghara otu obodo na steeti Plateau atala isi mmadụ abụọ. A ga-enwe oke ide mmiri na steeti 17 dị n'ala anyị malite n'ụbọchị ụnyaahụ bụ abalị 21 nke ọnwa a ruo n'abalị 27 nke otu ọnwa anyị nọ n'ime ya ka ụlọ ọrụ na-ahụ maka mmiri bụ Nigeria Hydrological Services Agency kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atụọla ndị Naịjirịa mmadụ abụọ mkpọrọ afọ 7 na mba Kuwait maka ibu egbe ezu ohi. Ndị obu egbe atọrọla ndị ọrụ ugbo abụọ na steeti Ondo na-achọ ka akpụọ ha nde naira 10 million naira. Ndị ọrụ ugbo uche leenụ na ihe mere nụ iwelite otu ogbe ji a na-akpọrọ gị puku nde maka gịnị ịhụju 25 adịshọn enwere nke 25 onye na-enye gị ji 25 ọ wụ na 3,000 ga wee chọọ n'iri nke wuji lewe anya 3,500 4,000 5,000 you know n'otu ihe a na onye ke chọrọ ịga ọrụ ugbo gị hụ asị ị ga-akwụ ha ego ole dị otu ọtụtụ na-aga ọrụ ugbo unu ọkwa na ha atọrọ unu maka na nchekwa adịghịzi n'ugbo anyị dịgasị iche iche onye na-agaghị achịrị obi n'aka ọ dị egwu
ụlọikpe nye n'iwu ka egbuo otu onye pashịta ọwụ site na nkugbu maka ile nwa ya nwaanyị dị naanị afọ 16 16 years gbuo ya na Kalaba. Akụkọ wee na-akọ na nwa nwaanyị onye pashịta bụ nwa ya aha ya bụ Deborah Basi. Nwa ya ahụ ejichaghị ahụ, n'ihi ya onye pashịta tagịa ya amụsụ, tagịa ya witch. Ama m na aghọta ịma achọ igbu nwa nkịta kpọọ ya aha ọjọọ, ya tagịa nwa ya ahụ gịnị amụsụ, gbuo ya n'abalị n'ọnwa Jenụwarị ka o gburu ya n'afọ 2025 gara aga. Kemgbe esi okwu ahụ ka nọ n'ụlọ ikpe, ekpere ya ekpe, a na-ekpekwa okwu ahụ na-ekpe ya n'ụlọ ikpe, ekpekatala ya ruzie na nso nso a otu ụlọ ikpe ọbụ dị na Kalaba achabizi ikpe ka e gbuo onye pashịta site na mkpegbu iji wee gosi na isi anaghị aka isi ibe ya. Akwa ịhụna ọ dị egwu na uche nwa gị ka obi gbuo ya na oji ha ahụ. Pastọ onye kpọrọ onwe ya pastọ, ịkwana ihe ọ gọgazi congregation ọ ga-agbanụ ha sị ha nwa ha rịawa ha gbuo ya. Ọ bụ ihe ọ ga-akụziri ha. Ime eji m ekwu ya ọtụtụ ugboro, mara onye ị na-akpọ dadi, mara onye ị na-eme gịnị, onye ị na-akpọ dadi mmụọ nsọ. Ama m ị na-aghọta, mara ihe a naghị ekpule n'ismotin dadi raidon, dadi raidon, power haleluya herimaka shantraba. Mara onye ị na-akpọ dadi, anaghị ekpuli ihe a gị na-efe isi kpakakpaka. Uche nwere ka o wee jidere chidem na steeti ihe ejidere ya lee ihe anya kụkashi gị asị ngo nọ ngo mege deliverance ama na ebe offering boss na-anọ enwere ihe o liri nga ahụ ịhụnanụ ya otu ọ na de gị ala o mege ihe a dara ga ada ka ị ga na ihe ahụ ese n'amụ chọọchị agbasa anụ kụrụ ya chọọchị agbasa ozugbo ị batara na chọọchị ahụ gbirigidim ka agbara bidoro chụwarịwa gị. Asịkwa na nke a mekwara onye nke a na-achụgharị gị, onye nke a na-achụgharị gị, ọ nebọ gị, ọ wụ nna gị, ọ wụ ụmụnne gị, ha na-achụgharị gị. Ị jụọla onwe gị wanyị kemgbe esi ị nọrọ onwe gị mgbe onye buru gị amụma na onye nke ozugbo ị na-abata asịkwa na eliri ya n'ukwu plantain, asịkwa na eliri ya n'ukwu oroma, asịkwa na emere nka, asịkwa ị hụrụ awa ahụ gbafere, ọ hụrụ ya wa gbara ahụ. Na akwụkwọ nsọ kwuru ekwu na n'oge ikpe temazụ amamikpe ga-adịrị onye a ga-ekwo maka ya akọcha Chineke. Exactly. Ahụ na ndị ọma ya nọ mana ndị nke ọjọọ ya na-achị kpagbuzi ndị nke ọma ya. Exactly. Ọ dị egwu ike agwụla ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Daily Post. Gezie ntị, sọ naanị Chineke na-enye udo, gọọmenti anaghị enye udo ka Bishọp Oyedepo kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Zidane ebinye n'aka n'akpụkpọ ịbụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France. Mmecha bụrụ onye isi ala Naịjirịa, agaghị m akpagbu ndị otu pati ọzọ ka Peter Obi kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Muslim tiketi enwere n'ala anyị bụ Naịjirịa etinyekwuo na mba Amerịka na gbagharịa ka Kpamkpaso kwuru. Ndị ọrụ civil defense achọpụtala otu mahadum adịgboloja bụ ndị nọ na 3-bedroom flat na-amụ ihe na steeti Lagos ma zọpụta mmadụ dị 106 106 people. Igirigi akpụkpọ iwu megidere nwoke ịlụ nwoke ibe ya ma ọ bụ nwaanyị ịlụ nwaanyị ibe ya agafeela ihe ọgụgụ nke abụọ n'ụlọ nzukọ omeiwu steeti Cross River, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 onye isi oche otu pati African Democratic Congress na steeti Gombe agbahapụla otu pati ahụ ma sonyere otu pati PDP gaa zute Isa Pantami.
Abacha nwụrụ n'ihi mkpọchi obi dịka ya na nwaanyị na-enwe mmekọ nwoke na nwaanyị ka onye bụbu onye isi oche ndị DSS kwuru bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Buba Galadima socha na ndị kpọlara kpamkpasa azụ na ndọrọ ndọrọ ọchịchị ka onye enyemaka gọvanọ steeti Kano bụ nwa amadi aha ya bụ Bature kpuru. Agbala onye isi oche FIFA bụ Infantino si ya gbaa arụkwaghịm dị ka mba Spain ma butechara iko mba ụwa bụ World Cup nke afọ a. Ndị ọrụ INEC na steeti Anambra na-achọ ka a kpụọ ha $2,000 bụ 2,000 naira tupu ha enye ndị mmadụ mpekele PVC ha ga-eji atụ vootu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na NNPCL ejirila $100 na $15 115 naira ji welikuo ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha. Abịa na London, Chelsea bụ ọkaibe, ọ bụ ihe mere m ji sonyere ha ka Morgan Rogers kwuru. Ụgbọ mmiri kpuru na mba Cameroon atala isi mmadụ 20 tinyere ụmụafọ Naịjirịa dị 18. Biko ya bụrụ na ụmụnne gị nwere nwanne gị dị na mba Cameroon, kpọwanụ ya n'ebelebe egbuole. Akụkọ wee na-akọ n'ọnụọgụ ya kadịrị 20 n'ọnụọgụ ya kadịrị 20. Ọ dị egwu, Chineke chewe ndị ya. Ọnụego NNPC ejirila 115 naira ji welikwuo ọnụego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha. Uche, otu onye ọkwọ ụgbọala bọsị ime okwu ụnyaahụ ebe m si na-abịa ya sị ya ka ọ gbara fuel. Uche ike gwụrụ ya mgbe ya sị ihe ka ole gị ọwụ gịnị ya bụrụ na ọrị ha na Clara obodo agwụla ike ọkwa n'ọnụ ka a ga-eji ekwu na ọgwụla ike ịma ọ na-efevọ gị ị ga-ekwu okwu gị advice eju gị ọnụ otu a advice eju gị ọnụ ihe ọbụla e kwuru gị na-ahụta ya dịka hate mana ọ na-anaghị efevọ gị gị mara na ebelebe egbuola na gịnị n'elu ebelebe. Ihe isi ike akarịala na nke ugbu a. Uche ị na-ele ihu ndị mmadụ otu ya ncha suffering ndị mmadụ ahụ na ha nke tọrọ bịa ti ọkwa ihe awa ọchịchị wepụrụ ego mkponye aka fuel subsidy. Kedu dị ihe na-eme? Kedu dị ihe a ga-asị ihe awa ihe dị iche na ọchịchị a wepụrụ ego mkponye aka gịnị fuel subsidy? Kedu dị ihe a ga-asị na ihe a bụ ihe mere gịnị ihe dị iche ihe kpọrọ aha a ga-asị hụrụ ihe ebe a dị oke a na-ere fuel 1,350 1,400 1 lita. Ị gaa n'ime obodo nwere ndị na-ere 2,000 1 lita. Ọ bụ otu a ka mmadụ ga-esi survive na like this ọ dị egwu nwaanyị ọma. Asị onye isi oche ndị DSS ọsị ihe gburu Abacha mgbe ọ nwụrụ na ọ nwụrụ n'ihi mkpọchi obi dịka ya na nwaanyị na-enwe mmekọrịta. Ọwa akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ ịma akụkọ bịara mgbe ahụ anyị dị na nwata na ọwa apụl enyere ya allegedly n'ọwa apụl enyere ya na apụl enyere ya bụ ihe gburu ya. Mana onye ọrụ DSS ị gaa n'akwụkwọ akụkọ Daily Post gị ji aka gị gụrụ Abacha si na ọwụ ha apụ n'ọwụ dịka Abacha nọ ya na nwaanyị nọ na-enwe mmekọrịta gbagbagbagbagbagbagba obi ala ọkụ chekịrịrị m ọwụ ọkwala ya ejidekwara nwaanyị ọ dị egwu ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Abacha nwụrụ n'ihi ọrịa mkpọchi obi dịka ya na nwaanyị na-enwe mmekọ nwoke na nwaanyị. Ọ bụghị mkpụrụ apụl etinyere nsi gburu ya ka onye bụ onye ọrụ DSS kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
unu ekwekwala ka enyocha ekwentị unu ka onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja gbara ndị ntorobịa na ndị bi na Abuja. Ọ ga-akara m mma na anọ m n'ụlọ karịa ịrụ ọrụ otu pati APC ọrụ ka aka chịburu steeti Ekiti bụ Ayodele Fayose kwuru n'oge gara aga, mana ugbu a enyela ya ọrụ. Igirigi aga m asụrụ akwa ete ma di m nweta ha mmeri dịka onye isi ala Naịjirịa ka nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu kwuru. Onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa apụtala gọrọ ụkpụ na aka ya kpuo na onweghị mgbe ọ mara amụma ịgba arụkwaghịm daa aka na ntị ịdọkpụrụ ndị na-ebugharị akụkọ ụwa dị otu a gaa ụlọikpe. That's what we hear am now. Akwa Nigeria aka chịburu steeti Ekiti Ayodele Fayose n'oge gara aga ka o kwuru na onwe ihe ga-eme ya esoro otu pati APC rụọ ọrụ. Ọ ga-akara ya mma na ọ nọ n'ụlọ, mana ugbu a emeela ya ọkwa onye isi oche ruru ala otu ọkwa akpọrọ aha. Ọ dị egwu. Politics. Ọ dị egwu. Koodu Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya. Bụ njinji ha jiri na steeti Anambra bụ ebe ihe onyonyo vidio nọ wee gosi otu nwaanyị ọnwụ na-ana ndị mmadụ 22K na-eke ha PVC bụkwanụ nke INEC gwara anyị na ọ bụ n'efu. Anyị wee na-ajụ gị sị ọ bụ otu a ka Naịjirịa ga-esi adị mma anaghị ego mgbe ị gara iwere PVC gị? Zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie mgbadamgba agbazie n'elu mgbadamgba nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information now for men the way they get to urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder know the whole piece, so tell you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal. Now the medicine where you need for prostate and urine normalization, plus including prevention. Prostalane herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you they waste time? Go get prostalane herbal today before urine go disgrace man pikin for public, inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 in Jiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803 882 4033. Again, 0803 882 4033 or 0803 714-0368. Again, 0803-714-0368. Baby. Yes, honey. Have you sent Mama the 500K for her medicals? Done. And the 300K for junior school fees? Done. And the 800K for the car loan? Oh, that's true. Done. That fast? Yes, so MPF Microfinance Bank makes banking easy for me. That's right. Enjoy fast and reliable loan packages with low interest rates from MPF Microfinance Bank for salary earners, small business owners and entrepreneurs, farmers and livestock rearers, green energy businesses, and many more. Grow your business and expand your hustle today. Power your future with easy and convenient banking solutions. Enjoy quick loans, better savings, secure digital banking, and customer service you can trust. Dial *5757# to open an account with MPF Microfinance Bank today, or download our mobile app on Google Play Store or Apple Store. Visit any MPF Microfinance Bank branch near you and experience banking made easy. MPF Microfinance Bank, making life better for all. Please listen to this important announcement. Oya Owerri, make una gather. Mango rice don show again with the Mango Mega Millionaire promo, and e loud well well. Last time, one of our son carry 25 million naira for March 2026, plus other people wey win 1 million naira each for March 2026. E fit be your turn next o. First prize 50 million naira, second prize 25 million naira, third prize 1 million naira for 25 people.
Total amount price na ogbonge 100 million naira o. How to participate? Buy 50 kg mango rice, open am, scratch the card inside, get your 12-digit number, then send am to the WhatsApp number on the card. Simple as that, your entry don land. No dull, you fit be the next mango millionaire. Na mango rice or nothing o. Mango rice, think jollof, think mango rice. Thank you for listening. It's the sound of the city. Echo 100.7. Hello, have you heard about Amaji Milk Custard? Amaji Milk Custard is a premium 3-in-1 instant custard made from full cream milk, custard powder, and natural sugar. It contains no artificial colors, flavors, or preservatives, meaning it is healthy for your body. Amaji Milk Custard is sweet, creamy, delicious, and easy to prepare. Just pour into a plate or cup, add hot water, stir, and it is ready. No cooking is required. Wow! Amaji Milk Custard is sold in 45-gram sachets at just 200 naira per sachet. Amaji Milk Custard is ideal for breakfast, evening food, desserts, school lunch boxes, and quick energy. Amaji Milk Custard is enriched with vitamins, carbohydrates, proteins, and glucose. Oh yes, the more cartons you buy, the lower the price per carton. What are you still waiting for? Rush now while the offer lasts. For more inquiries, please call 0814-4902-812. It's the sound of the city. Echo 100.7. Summertime in Abuja. Looking One 1876 Federal Polytechnic Nekede Chinese Language Center, connecting you to the world through language. It's like a symphony. Obi gị chọrọ ezi nlekọta mgbe ọ dịka olileanya ahụ ọ dịgo nso. anyị nọ ebe a maka gị. Anyị ga-eji obi in another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going 2,000 naira for PVC. Stop. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia why you but on a doma kanakwa. On a kumiye. On a 2,000 in another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira
For PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. I'm going to 2,000 naira for PVC. Stop. Stop. Stop Makanako. Stop Makanako. Look at this woman. 2,000 naira for PVC. In annual. So no lapia. Lapia, why you don't know? Yeah, but on a doma Kanako. On a Kumiye. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira for PVC. In another 2,000 naira
For PVC. I don't want 2,000 naira for PVC. Stop. Look at this woman. Why don't I get 2,000 naira for PVC? In annual. So no lapia. Lapia, why you want me? You got to yeah, but on a doma canapa. On a kumie. On a 2,000 naira. In another 2,000 naira for PVC.
Ibolachi Uche na Clara. Ụtụtụ ọma. Innocent isi Onega na-akpọ. Gaa n'ihu Innocent. Biko Uche, aga m achọ ka enyetụ tupu m na-aga n'ihu. Aga m achọ ka enyetụ m nọmba m ga-eji enwetụ m maka na achọrọ m ịga program na your station. Okay. Ime ihe ga-eme tupu anyị emechi ihe omume a, anyị ga-akpọ akara WhatsApp anyị zibatara anyị ozi ebe ahụ ịnọ. Okay, biko, and ihe a my special line in case biko. Ngwa dịka ihe i kwuru, nwaanyị ahụ nọ na-ana ndị mmadụ ego wee na-enye akara PVC a ga-eji tụọ election. Ihe awụnụ corruption ahụ a na-ekwu okwu ya. Amaghị m elekwa n'anya otu ihe ndị a ihe si na-aga n'obodo anyị a. Agụ sochakwa ya ahụ, ihe isi ike sochi ya, mana ọ ga na-awụ ihe ga-eme ka ọ wụrụ onye ga-etinye aka ịdị na-eme ka ọ dịkwere ndị mmadụ difficult maka na ndị mmadụ chọrọ ịtụ vootu na-agbanyekwago mana ha chọrọ ịtụ. O kwesịrị inye ha etu ahụ ndị gọọmenti si ka enye ya ndị mmadụ free. Enye ihe were enye ha. Ọ na-anaghị bụ ọ dịghị mma. Biko akọtara m ka ọ dịghị mma. Ndewo, ya gazie. Ịbọọlachi. Ịbọọlachi Uchenna ọmọha ya na Clara nwaanyị ọma ele otu numere. Anyị dị mma o. Onye nọ na n'olu ya wụ Chedozie Owere. Ndewo. Nke bụ eziokwu wụ Naijiria ya ala. Naijiria ya ala eziokwu. Ọ nwụsịrị jọgburu onwe ya mana ilekwe n'anya ekwesịrị igide onye dị otu a ugbu a dịka iwu kwuru mana ọ nwere ike ihe mere anyị ọ ya n'akụkọ wee lee anya ọ nwere ike bụrụ ndị ọchịchị a na-achị achị na bụrụ ndị benefit gị from it ha n'anya ka ha ahụghị ya otu Naijiria rị otu ụwa dịwere anyị. Ndewo, ya gaziere gị nọ. Ịbọọlachi. Uche na Klebe onye ọha. Ụtụtụ ọma. Clara nwụtọ kelee otu ede. Adị m mma o, Ịbọọlachi. Uche tupu m ekwuo okwu. Emewere Clara ka o were iwe na-ekwe ndị mmadụ ekele ọtụtụ. Gwa ya o. Emewere Clara ka ọ na-ewe iwe mgbe ọ chọrọ ikele anyị wu ụmụ Igbo o were iwe. Uche alaike hụm ya. Thank you. Before we praise God. Esi m Douglas abụọ. Enwere okwu owo na ọchịchị ya ugbu a otu siri hụ ya. They can do everything possible to see that na ha remain in. Ị ka nọ ya? Awụrụ na-enyochie nwaanyị ọfụma. Ọjọọ sọ mewe datị maka ọ ma na-echide ya na ezigbo ntaramahụhụ nọrọ na ya dịka echidere ya na. Ngwale anya na ị ga-ahụ na onweghị ha ga-echi okwu akpọrọ. Ị ga-ahụ na ọchịchị ndị ugbu a they are now one or two things to see that na police in one year because here waru karo. Here get the bribe of people in the other PVC. Oh, when I get you 2,000. Oh, when you like the support of church on that caliber to die on but because of this, they want that person had the new 2,000 naira. Therefore, na lenye one year aru para kata ya ụmụ ya na ya nso because ọ nwụrụ na akpa nkịtị ọ ga-akpa aka ọjọọ na election 2027 na-abịa ya gazie. Ya gazie, praise God. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Prince Udogod agbụgba ọ sị hụrụ corruption o leela mpaghara niile dịgasị iche iche n'obodo anyị abụ Naijiria dọọ ya vamo ọsọ ụtụtụ ọma. Uche na Clara Onyinyechi ala ọma ọsọ ụtụtụ ọma. My lovely people na ọ hụrụ anyị n'anya anyị ahụ na nke gị Ifrem Chidendụ ọ sị hụrụ onye kameraman setere ihe a na ọ gbalịrị sechaa ya nnọọ tinye ya na social media na ọ dị bad na 2,000 naira na gọọmenti kwesịkwara na ileba anya na nka gọọmenti leba anya na nka. Ọsọ Uche na Clara anyị ahụ na nke gị Adachukwu ọsọ Uche na Clara ụtụtụ ọma ọ sị my people ka anyị dọbiri ya ebe a. Ịbọọlachi Uche grandma, Uche nwa grandma. Brother yo. Ịbọọlachi. Brother yo nwa Fobo, I'm calling from Mekan Village, Oji. Uche. Nke ahụ anya dịka na-ahụkwa n'anya onye ga-ekwu maka ya. Iwu na nnukwu ochila ada ihe ndị mmadụ hụ gala ịkọleti PVC adịghị ihe ama a ga-ekwu maka ya. Ọ dịkakwa ihe a merekwerenụ onye ICPC Commissioner of Police ji ihe n'iwu ọ ga na wọkụ corruption eriela obodo a
mana ihe anyị na-ekwuzi okwu ya Chineke kpatara ya ọsọ enyemaka ebe ọ na nwaanyị nwere ike ikwo bribe o riri ejidekwere ya red handed ka nwaanyị ibe ya ara in fact nwaanyị ahụ kwesịrị ịga prison brodoyo nwafọ bo ya gazie brodoyo ya bụ uchoro obi gị adaala ụda anya ahụ na nke gị n'ụtụtụ a injinia Frank Uju Ebelebe isi Amawụsa dị na Douglas zibata ozi gị ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na enwekwara ike idebanye aha PVC anyị site na iji ekwentị anyị enwere ike iji ekwentị anyị mee nke a na ịhụrụ ndị ọrụ INEC a na-ana ego ha wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ ha aka mmadụ ọsị ka Chineke mezie okwu ya gaziere gị nọ injinia Frank Uju Ebelebe ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rịkọm bịazie nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a ha karịrị akarị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị